Today is our mother's Sunday celebration. The Catholic Church. So, Ndi-Nne maama, Ndi-Nne maama, Ndi-Nne Maazi-UC mma Gebo n'asụsụ anyị. If we increase that way, we say CWO, CWO, CWO. All brother for all. Hey, good evening, good morning, and good afternoon, depending on the time zone. If today you are watching or across my video, I say welcome. Follow me on my Facebook page, Maazi-UC, and subscribe on my YouTube page. So this evening, we have to celebrate our mothers in Roman Catholic Church. So I have to start this program in the glory of our mother. So therefore, before I start this program, I will observe a minute silence, if you are watching me, to our departed mother, especially my mom, who is no more. May their soul rest in peace. Amen. So yeah, let us do it. So if you come online, please share this video for me. Help share me out. I don't ask much. I don't worry if I'm sure na merai. Nyabi ifepo. Kono kabaru gbo mono nke bụ eziokwu maka ya bụ ife so emebi ọtụtụ ife na n'Igbo anyị. Ife na-ekwu bụrụ maka gịnị? Ịma na ịbịa n'ezinụlọ, ọtụtụ ife dị iche iche na-adị adapụtawa n'ezinụlọ. Ikekwa ọ bụrụ na di gị ejizighị, ọ bụrụ na gị nwa bụ onye na-ebu the family, ama na ọ dịrọ izi, mana biko do don't turn your children against their father. That is not good. Ọ na-emebi ọtụtụ ife na n'Igbo anyị. That's why when children grown up, because of the way you brought them, they will try to hate their father. No matter whatever it may be, please, our mothers, don't turn your children against your husband. No matter anything. Nya bụ ife na-emebi ife na n'Igbo anyị. Biko nu, dịka unu na-celebrate Mother's Sunday, achọ nke unu kpọkọọ ụmụ unu. Gwanụfa nke bụ eziokwu. Ka unu nwee ike ịnọ ya anyị ndụ. Ife ọzọ dị ka ibe ya, ọ bụrụ na unu mụtara ụmụ nwanyị, ndị nwanyị, biko nu, do sọkpụrụ n'aga na fa na-ekwu ọkụ ka fa mụọ ka esi were ahụ, maka n'ihi na fa ga-agakwa ige di dịka isi wee gaa ije di. Nke na-ewutecha m nke ukwuu bụ na ụmụ anyị ndị nwanyị amadị ka esi esokwa ọkụ
especially all these people na abroad. It's na fan of township. Township, jebe ademma na ba na ademma. Kuzikwaru no ụmụnụ ọdịnala na omenala Igbo. Ọ ga-enyere fa aka. Faga ije dị. Fe nwe ike ịnọ na be dị fa. And gwakwa na fa nọ ndidi ka nwaanyị ji anọ be dị. Ime ha na ụdị unu si wee nọrọ na be dị unu. Lukwa ugbu a. Ọ ya aka mma ka unu kpọkọnata ụmụ unu ndị nwaanyị. Gwanụ fa nke bụ eziokwu n'ofu anya ka fa ga-eji wee na-enye dife because fa were anya na-abụ fa afụju anya. Nke nwa bụ na ana m etiwasị ya ka aka oyibo nsugbe. So this message didn't help you. It may help someone out there. N'ihi na ụfọdụ ife dị iche iche na-eme n'ezi anyị ọ na-agbagwoju anya. Iyi afụ nka nwa gị nwaanyị nụrụ di under 1 year o ji wee nụ di esemokwu ebido. Gwanụ fa na ọpụrụ ọkwa ka fa si wee shee ọ ga-adị oge fa nọ ben na fa ka ọ ga-adị na ọ bụ na fa jee ije di. Ọtụtụ ife mgbanwe na-adị mana ihe unu ji agwado efe na fa ga na-anagide ife niile. Nọ ndidi ka nwaanyị ji anọ be dị fe. Ọ bụrụ ife ọbụla eme ha na fa chakịsịa akpụ. Ọ bụrụkwa ụfọdụ nwoke na-atọlet ụfọdụ ife.